Ọhaneze ndị Igbo, ekelekwa m ụnụ ọzọ. Asị m, ebe nọ na-enene m, udo ya adịla nwoke, udo ya adịla nwaanyị. Biko, naanị okwu eji edakwa ọzọ bụ okwu dịla Mathias. Mathias undertaking agreement, ihe ọ signicha na akwụkwọ na some things ọ ya ekwunwu na nke ọ ya ha ekwunwu njọ nkwunu kwulu da nkwu nene dị agreement paper ọfụma ka unu nenekwu ya, ka unu from Ogechi Njaka mụ from onye maka Ogechi Njaka nwee vital details to information, so most people enweghị idea of. Mana biko, achọrọ m ka unu nene video, ka unu kọbara na share na subscribe kwanụ. Like m si wee kwuo ya, for how many days na adị m very busy, for how many days na ịna anya ya afọ ya ebe m nọrọ ihe anụ, adị very busy for how many days na anọ m ọlụ. Biko nu, nwere m ndidi, nwere m ndidi na aka ya anachiata azụ ka anyị si anachiata akwụkwọ n'okwu ka nwoke si ekwu okwu. Na-asị, biko, na-ekwe na subscribe na this channel, na-eshare kwanụ na ndị ọfụ na-ajoin kwanụ na nna ekene. Udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. Ngwanụ, nwere na video na ya na-anachiata azụ ndị ọzọ. Arụbeghị ei, mana eji m dị ngwa gị mepere gị details ihe ahụrụ na phone this guy, ihe ahụrụ na phone Matthias, eh? Yes. Matthias is a devil. Ahụrụ m all this ụmụ ụmụ baby bloggers ya pụtagani na-achị ya, ee, "Don't allow anybody to intimidate you." Na-eme ihe ị na-eme, ọ dị ka ụnụ ahụ video ahụ a gwara Matthias shi enwere ihe wu indirect na ịkọgbu who dị directly o indirectly na a ga-esu gị for. Well, Matthias ga-agwa gị ihe ọhụrụ. All these baby bloggers are looking for something to trend. Ee, gwa ha pụta, gwa ha na olive oil pụta n'ukwu onunu agwa gị document Matthias signere. Eh? Agwa gị ihe nwoke hụrụ. Ị mana Matthias enwere ukwu common 2 million na akaụntụ ya. Matthias Eh? Onye witi na ọnụ they get for social it. I'm just, when I talk, ụmụ nwoke, the well, ụmụ nwoke amụ mmiri, ụmụ nwoke amụ mmiri a na-amaga. When they want to bail Matthias, they have to gather ndị omenala, ndị ntụ ntụ a, ndị ntụ ntụ a. They have to gather them, start looking for people that will raise money for bailout. For bailout. Imagine. Ịmana A na-aba. Matthias, ịmana Matthias contacted Akwa Tiwara Akị. Akwa had to contact one guy. Anytime I akpọ that guy aha, when I open my this thing, anyị nwere ebe m dere aha ya. The guy acha-charge aha 5 million naira. The guy, because ọ na-ejere ọwụ ọwụ ndị a na-eme all these agents na-aga for police, ndị a na-enwecha contact ndị police. Now, the boy sị na ya ga-acharge ya now 5 million. They paid 5 million. Now, the guy I contacted the ex IG. The ex IG I contacted the present IG. The present IG share that okwu akarịrị, but they get respect ya as old time. What I go? I say, okay, ka enye onye a grant ya ya bail, but ka ọ return, ka ọ ga wete, because ha chọrọ ka ọ ga wete that phone. Because information from that one of the omenala leak that enwere ihe nọ na phone, enwere ihe ha na plan na their WhatsApp groups. Idiot esusuru because onweghị no brain, esusuru bụrụ the phone bịa. And then what the thing is that ebelụrụ gị, sị gị okay, return, ka ekwu okwu, gaa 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 rịgoro n'elu moto a na-eto gị. Ka ije gosi ha na ka ije gosi ha na dike anatago. Hey! After talk water, come on, choose phone ga talk water, you know onye the man chere chere na nwunu na-ebu first information. Ihe zọrọ ịma ihe zọrọ Matthias bụ because of abịabịa mmewe ya ihe nwanne mee nke a. The woman is akwa mana ọ wee Ebuka ka a na-akpọ aha na biko ọ na-egbukwara ya na everywhere ọ wụzi Ebuka. The woman had to plead. Onye m ji sị Matthias, ị mara ihe ị ga-emere nwaanyị ahụ, jee kpụtara ya ehi. All that woman wụ your savior. The woman akpọwazi Akụ Zion, kpọwa many many prominent men ndị nọ behind this case. So Akụ Zion just a cheap among all. Ha supposed ịma na ha supposed ekwuru ya na program mụ na that case to beyond Akụ Zion sef at some point. I know. Odogwu wụ odogwu. Akụ Zion were small boy now. Gị hụ ndị ji case a, eh? Ana m na conference call each, I was shocked. Actually, that's the boy ji ekpe with ọ mma Ebuka Obi. Ọ ya nwa ọ ya nwa ndụ Matthias pụtara because Enwere nga eruru achị Mathias ga-anọ na nga for 2 good months, from there charge ya to court. 2 good months. And ha nwere, as I'm talking to you, ha nwere order to detain Matthias for one month. And that one month may we see them, make one, I grant you another order. Another order, yes. Ihe m ji eji all the ihe also oge lekpa, no be talk, no be say that they make mouth. Oge lekpa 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 evidence lekpa lekpa. Ha sị ha megidere ya to make sure Matthias from December sị ka a ga-eji charge ya Matthias to court. Matthias a na-eti. The person is na megidere megide sị, actually release ya 2 days ago. De ya ya pụta mewa mewa ka eke ndị kende the person na oke na ya echenjiela mind ya. Matthias ka ị ga-egbuzi na-egbu ya. Ị ga-egbuzi na-egbu, biko. Mụ na gị nwere personal problem. Ma jụọ na ma ya, we can ikpe ya sị nwere personal problem with his stupidity. Chineke akpọ ya ọkụ. Maka chi masị ọkụ ndị mere gba ahụ ya ma na nwanne m nwoke. Mụ na gị nweziri nsogbu. Mụ na gị nwere ịchọrọ ka m nwụọ ihe a. Eh? Nke a bụ isi. Nna, ọ sị ma the afọ na na-agba gịgịgịgịgịgịgị. Asị gị hụ ahụ ya dry, that's it. Ah, oh my goodness. The person is na ebe ma can I ask na IG as the only person ga-ekwu okwu, these people ga-ekwu okwu ya nwedị onye pocket ga-ekwu okwu here because e meziri they ran out of option. Nye m na-agwa gị wote ndị a megidere, they ran out of ha enwedị mmadụ. Mathias no get anybody, nobody knows this Ndị idiot. ndị Na-ayị ọnụ. Ndị nọ na page a na-anụrụgonu confirmation of a lot of things m na-ekwu ebe ahụ. Ana m ekwu ya ọtụka ya sị na na mụ mụ ma na-akọ ife m amaghọ na-ekekwonu ntị o. DT DT onye omenala na onye omenoshi enweghị nobody. Sọsọ ọnụ ka ha nwere. Ọnụ. Even to an extent, ndị omenala na-arịọ ozi, biko, ndị omenala niile a onye na-achọkwa aja awaja aja awaja livuru message yesterday oge nne mkpọ m akwụkwọ akwụkwọ waja waja, but ama m na waja waja ihe ọ ga-akọrọ m nka na nke m nụrụ from direct source how the same you believe, you understand? Waja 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 ma nke wee eziokwu. But Ha gọna ha gọnahụ lọya oge lọya na oge lọya na lọzie Osukwu ka lọya nọrọ ka onye. Lawyer side chere m akọla gị ọ ga-abịa bụrụ the lawyer, the lawyer na-achịzi wọta ya sị bịawanụ biko nụ, bịawanụ biko. Oh my goodness. The lawyer bro Matthias ihe ji tell you ihe ahụ aka tụọ anyị tinyere iwu, come on, push that charge and bịa lawyer, sorry. Ee, ewo. Nna, ha sị na ihe mere, my brother, this is pastor ha sị Matthias nọrọ ozi a na-akpọ Matthias lọta. Matthias si lawyer na-asị ya biko, two of them akpuchiri there. The lawyer si emekwara n'oge, come and stay there. A na-akpọzi lawyer na-akpọzi Matthias bịa ka esetụlụ okwu a ndị akpọchiri ndị etinyere n'ebe ebe achọghị ịnọ. Waja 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 sị na onye ahụ ya na lọzie Osowe na ọ hụrụ ya Mathias ka ọnwụ ka o wee sị Antioke o wee sị ka ị ka lọya esi wee nọrọ ka statue eji akpa simenti Dangote wee kpụọ mmadụ na-ekwuru ihe ọnụ ya ọ bụghị na ife nwoke fụrụ ahụ obere ife. The man ewerela the man donye ebe o kwesịghị ịba. To an extent, the lawyer gwa na lawyer da jiri bịa here na ya ga-ekwulikwa ya okwu o. Mike Ozekhome. Ya. Mike Ozekhome case a pere mpenu na case ọ na handle na isi ịkpọ Mike Ozekhome ikpọ ya na case federal gọọmenti versus mmadụ. Ọsị ya biko kwa ya bịawa na ya ga-esettle kwa na ha hapụkwa ya ebe a na that means there is a problem. Matthias ji tekere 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 tekere. Ee, nwanne, And then mgbe Matthias kpa dịgba echi nwa ya like this, eh? Come on, go inside there also until further notice. Hey, baga Matthias bidoro akwa jiri pụọ ya n'ọnụ. Ha, they ran out of option. Every connection they did is no longer paving way. Everything they did, they're no longer paving way. They ran out of option. Chukwu Chukwu ka kwukwanụrụ ijele kwukwanụrụ na ọ ya akpọ master prophet kpọọ onye a kpọọ onye a. Idiot! Nwoke ahụ, the most useless woman enwere the whole world were is that Chukwuka. Very hopeless. Very hopeless. Onye m jụga ya na video mere si ya biko, where are those records you played? Onye ga-akpọ? That boy, I wish all my ihe na-abịara ya. Ka ya sef, nobody go ask after him. Ịghọtago? Nobody go ask after him. I say, okay. Matthias had run out of option. Imagine lawyer, lawyer should go and beg. Jee chọọ n'ụba nnu ga-eje rịọwa onye ndị a biko. Because as it is now, option anyị, we have exhausted all our connection up. Enwedị ihe dịka ndị a wụ connectless. Connectless. Aga m ebere ebere kiwasebe m nna akpọgidere m akọsị ya boss. Si onye ndị m ndị m ndị m ndị boss bosses m. Don't worry, aga m program aga m akpagharị nne gị ha sị m oge information dị m, don't worry na ha ga-ebido na m oge oge na mgbe a ka m matara that all these people are empty, empty, and that agwa gị dọk onye assign gara assign ga enweghị any other person ọ ga-apụta na social media again kparị ya ma iwu dik ma iwu diki ma iwu harị. Telling you the truth, o mepe m mata ya sị nyụọ arụ ya mepe m, that is the end of him. Nke ahụ bụzi ike. Even as I'm talking to you, na monitor phone ya, all his phones now are being monitored, phone niile ọ na-eyuzu na because ihe ahụrụ n'ime phone ahụ achọziri ime ya federal government case a na-arịọzi ndị asị biko ka case a pụọ ha n'aka ha chọzi go back. If na adịdịrị na Mathias alụọla the problem because ndị a chọrọ ka ha hapụ isi na ọwụ ihe ihe ha metere mere eji tụọ onye a nga because of the woman. No, this woman na-ebe mma Ebuka Obi na-arịọ biko onye a wee good mother, onye a wee good mother maka chi ndị a wee very good mother. So the woman asị the woman asị ị chọrọ ka ị gwa onye a ga-asị na ọ gị nwatụrụ onye a nga biko release ndị chọziri ndị gọọmenti achọziri ime anything but ka o si na this particular one pụta for now ka hapụ inwe anything that will link you that ọ ga-ebuka nwa m onye a na-akpọ ịmakwa na nwa m awụghị onye nsogbu ọ dịghị awe bikonu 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 ọ gwụla ihe because those people say mba ha chenjiri obi ha chi ihe ahụ ga-eme that 72 hours mee ha chi that thing ga-eme na-esi na ọ ga-agafe ịhụdị ndị odogwu ndị And hey and so ebe m nọ wee mara na ndị a enweghị any action ha ji wụ na onweghị any information ha ji maka whereabout Matthias. Now oge m nọzi wee confirm na waja waja nọ in the dark complete wu complete that oge ọ fụrụ lọya Matthias wee kwuo na onye a abụrụ lọya Matthias wee ma na onweghị anything ha ma maka ya. Nwaja nwaja bịara na machine na mkpa nwaja nwaja ana m akparị gị biko my brother. Nne anyị chọrọ ịgba gị ike wee eziokwu. You know I will not insult you. I like you as a person, but mgbe ị bịaba join ahịa na-esozi ndị omenala ahụrụ ala. Nwaja nwaja, my brother, I no dey insult you. And oge ha bịazi wee realizie na 72 hours, 72 hours wuzie their last option. Ebe a ka m nọ wee gbalụ na ndị eji action atọ ekpo ọnụ sọsọ ikpu iyi. Ịhụ na Sọsọ ikpu iyi. Ezugo Ezugo, my brother, atụwa ha anya that these people will return for Matthias because ihe a hụrụ na phone dị incremented. Ihe m gwara gị the truth, but because they don't want to attach Ebuka Obi with this particular one, they don't want to attach ndị they ha just igburu onwe ha. As I'm talking to you, I don't want to go to that deep, but afụrụ m ihe this guy dị up to mgbe aka even lawyer ya gwara ya sị ndị a bupụ ihe a na court, 21 years imprisonment pụtawabeghị Ịpụta- Nigeria. Even before ekpechi ikpe gị nwere ike ịnọ 10 years. Anabịa sent ikpe ga-aga na lawyer gbara na ya na m. Ị marakwa ihe ị ga-eme, sekpuru ala gị, beg for forgiveness. Even ndị asị ndị federal gọọmenti Nigeria na-achị, they will, ihe a ga-esi wichi because of ihe ndị a fụrụ na phone ya, his plan. Ya dịzie ka ọ na fight against Nigerian government. Don't be surprised that Matthias will not, I'm not being let me just close it on, but that guy is now on the eye of Nigerian government. Them now gwa gị facts, believe it, you on the social media mee ihe ọla ọsọrọ gị. I am telling you nothing but the truth. Ndị a na-achọ ga-echekwa okwu okwu ihe nọ na phone. When time comes, eh? When time comes, unu ga-aga and the ịma ahụ ga-ejide bad eji kpuchie lawyer ya wụrụ chọwa an individual person gara a ga-akpuchi gị. Ịnwa ịhụ na the if, let me just come now, reserve some comments. Eh, if anything happen, apụta mata the second time, isi na ị gara ibugara nri, a ga-anwụrụ gị wa Anwụrụ nwe there gị n'ime. Because you are an accomplice. Complete, yes. M gwara gị the truth, the way